Ndewono onye ọma na-ege m ntị, eji m aka na arụ dị gị mma. M na-anabatakwa gị ọzọ n'ihe ọgụgụ m nke soro mepe akwụkwọ nsọ. Eji m aka na iji akwụkwọ nsọ gị ebe ọ bụla ị nọ. Mana tupu anyị na-aga n'iru, achọrọ m ka anyị hụdata isi anyị ka anyị kpere Chineke. Chineke onye pụrụ ime ihe niile, Chineke nke na-adịghị agbanwe agbanwe, anyị na-ekele gị, na-asọpụrụ okwu ọnụ gị, anyị na-atụrụ gị mma n'ihe niile nke ị na-emere anyị. Ọnụ anyị juru n'ekele, anyị si ekele niile dịrị gị n'aha Jizọs. Chukwu ọma, arịọkwa gị mgbaghara mmehie ka ha rabụ ụzọ ọla nke anyị si mehie gị ọnụ okwu ọnụ anyị, ọ ka anyị si lee anya, ọ ka anyị si kpaa agwa, anyị si iwe gị dị ọkụ dị ajọ, ka ị gosi anyị ebere gị n'aha Jizọs, ma sachapụ anyị site n'ọbara Jizọs Kraịst. Dịka mgbanwe anyị na-atileba anya n'ime akwụkwọ nsọ, anyị na-arịọ gị ka inye anyị ezi nghọta, ka anyị wee tinyekwa n'ọnụ ihe ọbụla nke anyị ga-anụ n'aha Jizọs. Amen. Amen. Eji m aka nsogbu kpee ekpere a. Anyị ga-aga n'iru leba anya na akwụkwọ abụọma isi 23 malite na amaokwu nke mbụ wee bụ ọkwụsị. That's Psalms 23 from verse 1 to the end. Ọ si otu a: Jehova bụ onye na-azụ m dịka atụrụ, ọ dịghị ihe kọrọ m. N'ebe ịta nri nke ahịhịa ndụ ka ọ na-eme ka m makpu, n'akụkụ mmiri nke izu ike ka ọ na-edu m nwayọọ. Ọ na-edu m n'ụzọ niile nke ezi omume n'ihi aha ya. Ọzọ, a sị na m eje ije na ndagwurugwu onyinye ọnwụ, m gaghị atụ egwu ihe ọjọọ ọbụla, n'ihi na gị onwe gị nọnyere m. Ndele gị na mkpanaka gị, ha onwe ha na-akasi m obi. Ị na-edo tebụl n'usoro n'iru m n'anya ndị na-akpagbu m. Itewu isi mmanụ, iko mba iwebiga ihe oke. Naanị ndị mma na ebere ga-akpaso m n'ụbọchị niile nke ndụ m. M ga-ebikwa n'ụlọ Jehova ruo ogologo ụbọchị niile. Amen. Ka anyị na-ebi n'ụlọ Jehova ruo ogologo ụbọchị niile anyị. Eji m aka na ihe ọgụgụ a gọziri gị nke ukwuu. Echefukwala ịsọbskraịbụ ma kpọkwa ndị agbata obi gị na ndị enyi gị niile na ndị ikwu na ibe gị ka ha soro gị na-ekiri ihe ọgụgụ a. Dịka ị na-eme nka na-agbasa ozi ọma, ka Chineke gọzie gị ma nọnyekwara gị n'aha Jizọs. Amen.